Ọ bụ oge ngosipụta ọnatarachi ọgụgụ isi nakwa ịbụ manarịsịa dịka nwaada Precious Chukwuma sitere Amaokwe Village nke Amaokpala dị na Council obodo Orumba North bụ onye tụrụ ugo na Asompi manarị bụzia Ada Amaokpala nke 2025. Ntụrụ ugo ya bụ nke ọ nọrọ ya wee nweta ego dị N100,000 ebe onye gbara onye nke abụọ bụ nwaada Ifunanya Mọlokwu sitere Umudike Village ji N150,000. Mmesoma Anyene gbaziri onye nke atọ na ya bụ asọmpi wee nweta N75,000. Emmanuel Chibata na ebe ahụ. N'okwu ya na ya bụ mmemme kwa onye isi Amaokpala Development Union nke Diaspora Branch bụ Dọkịnta Chukwudi Okeke kelere ndị sonyere na ya bụ asọmpi maka ike ha tinyere na ya nakwa akụrụngwa dịgasị iche iche. N'okwu ya ka nwaada Chukwuma mere ka mata na mmeri o nwere abụghị naanị maka onwe ya kama na ọ bụ n'ihi iji wee kwado ụmụ agbọghọ bụ ndị na-etolite na obodo ha. Onye na-ejide ego nyegara ndị Diaspora Branch bụ Maazị Emmanuel Okoli tinyekwere ndị otu Amaokpala nọ mba ofesi bụ Maazị Johnson Ozemena, Maazị Daniel Nwankwọ nakwa Prince Chidebele Ikwetu tinyekwere local organizer bụ nwaada Ogechukwu Josephat kọwara ya bụ mmemme dịka nke nakwanyite ọnọdụ ndị obodo Amaokpala ọkachasị ụmụ nwaanyị bụ ndị na-etonyite site na Amaokpala. Abụ m Emmanuel Chibata maka akụkọ ụwa ABS.